Akwụkwọ Eklisiastis isi nke mbụ. Okwu nke onye mkpokọta bụ nwa Devid, bụ eze n'ime Jerusalem. Ihe efu kachasị ihe efu niile, ka onye mkpokọta sịrị, ihe efu kachasị ihe efu niile, ihe niile bụ ihe efu. Olee ihe fọdụrụ mmadụ n'ime ndọgbu ya niile nke ọ na-adọgbu, nke ọ na-adọgbu onwe ya n'ọrụ n'okpuru anyanwụ? Otu ọgbọ alaa, ọgbọ ọzọ abịa, otu ọgbọ alaa, ọgbọ ọzọ abịa, ma ụwa na-eguzo ruo mgbe ebighị ebi. Ọzọ, anyanwụ awawo, anyanwụ adawokwa, ọ bụkwa ịla n'ọnọdụ ya ka ọ na-ekusi ume ike, bụ ebe ọ na-awa. Ifufe na-eferu ndịda, wee na-efe gburugburu ruo ugwu, ọ na-efe gburugburu mgbe niile na-efegharị ya. Ọ bụkwa n'ife gburugburu ya ka ifufe feghachiworo. Osimiri niile na-erudaru oke osimiri, ma oke osimiri ejughị eju. Ruo ebe osimiri na-eruda, ruo ebe ahụ ka osimiri ahụ na-erughachi ọzọ. Ihe niile na-adọgbu onwe ha n'ọrụ. Mmadụ apụghị ikwu ya. Afọ adịghị eju anya n'ịhụ ihe, afọ adịghịkwa ejukwa ntị n'ịnụ ihe. Ihe ọ bụla nke dịworo, nke ahụ bụ ihe ga-adị. Ọzọ, ihe ọ bụla nke meworo, nke ahụ bụ ihe nke a ga-eme. Ọ dịghịkwa ihe ọhụrụ dị n'okpuru anyanwụ. Ọ dị ihe nke mmadụ na-asị, Lee nke a, ihe ọhụrụ ka ọ bụ. Na mgbe dị anya gara aga ka ọ dịworo, na mgbe niile ebi ebi nke buru anyị ụzọ. Ọ dịghị ncheta dịrị ọgbọ mbụ niile. Ọzọkwa, ọ dịghị ncheta ga-adịrị ọgbọ ikpeazụ niile nke ga-adị n'ọdịnihu n'etiti ndị na-adị mgbe ha gasịrị. Mụ onwe m bụ onye mkpokọta abụwo eze Izrel n'ime Jerusalem, m werekwa obi m nye ịchọ na iledo site n'amamihe ihe banyere ihe niile nke e meworo n'okpuru eluigwe. Nke ahụ bụ mweda n'ala jọrọ njọ nke Chineke nyeworo ụmụ nke mmadụ ka e were ya weda ha n'ala. Ahụwo m ọrụ niile nke a rụworo n'okpuru anyanwụ, ma lee, ihe niile bụ ihe efu na ịchọ ijide ifufe. Ihe nke gbagọrọ agbagọ apụghị ime ka ọ dịzie, ọzọ, ihe nkọnarị apụghị ịgụta ya. Mụ onwe m kpanyere obi m ụka, sị, Mụ onwe m, lee, atụkwasịwo m n'onwe m amamihe nke ukwuu karịa onye ọ bụla nke buru m ụzọ n'ime Jerusalem. Ee, obi m ahụwo amamihe na ihe ọmụma hinne. M wee were obi m nye ịma amamihe na ịma ịwị ara na nzuzu. Amawo m na nke a bụkwa ịchọ ijide ifufe, n'ihi na ọ bụ n'ọtụtụ amamihe ka ọtụtụ mkpasu iwe dị. Ọzọ, onye na-atụkwasị ihe ọmụma na-atụkwasị ihe mgbu.